Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu, ekenekwa m onye nta. Ana m asị nke onye chiri ya zerekwanụ. Ọ kakwa mụnwa nwanne unu nwoke Ugwu Okechukwu, obi nwanne ndị Igbo. Ana m ewetara unu akụkọ nke ụwa ka ọha na uju na obi nwanne m ndị nta akụkọ ala Ukraine. Tata bụ ụbọchị ahịa orie mmiri n'ala Igbo. Anyị na-agọ na-asị ka Orie riotere anyị ife ọma, riotere anyị ọganiru, riotere anyị ịdị mma, riotere anyị ịdị n'otu, riotere anyị ịghọta ihe na-eme n'ala Igbo ugbu a, riotekwara anyị obi nwanne anyị ga-eji bịakọ ọnụ dịka ndị si na otu ezinụlọ wee pụta wee chụba ewu ojii tupu chi ejie n'ife na-eme n'ala Igbo ugbu a. Ana m asị gerenụ ntị ka unu nụrụ akụkọ nke anyị jiri wee bịa obi nwanne ndị nta akụkọ ala Igbo ka ọha na uju. Ozi ọzọ rutekwara anyị aka n'ụbọchị tata bụ na nwanne anyị nwoke nke a na-akpọ Ralph Ụwazurike etikwa na mkpu tigara ndị IPOB n'ụwa niile ma mee ka ha mara na ọ na-anụ kupe na a na-achọ ịbịa gbu ya maọbụ ịbịa merụ ya ahụ. Ya wee kwuo sị na anyanwa na onwe ya ekwuona na enwero ya bụ ihe ọjọọ nke o buru Nnamdi Kanu onyeisi IPOB n'obi ọzọ, na okwuona na ya agbagharịgo Nnamdi Kanu ma na-emekwa ka ndị IPOB mara na onye ọbụla kwesịrị isepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Ndị IPOB sachiakwara ya wee gwa ya na ọ bụrọkwa ihe nke ọ na-akọ bụ nsogbu IPOB, mana otu aka ahụ na o nwero mgbe ndị IPOB na-akpa nkata ọjọọ ịkpagide ya, maka na ọ bụrụ nyanwa bụ nsogbu IPOB n'ụwa niile. Na nsogbu IPOB bụ ịgba mbọ ka anyị niile tike aka ọnụ mara ihe a ga-eme ka etisasịa Naijiria into 3 ka onye ọbụla wee nabakwa bịa, maka na ọ bụrụ na anyị ncha niile nọrọkwa na-aka ọnụ n'ime Naijiria, ị mara na Naijiria ga-eme anyị ihe ha mere ndị ọzọ n'oge gara aga. Ya mere na anyị niile ga-agbakọ aka ọnụ wee mara ihe anyị ga-eme ka anyị mebie ya bụ nsogbu nke dị na Naijiria, ma gbakwa mbọ wepụta nwanne anyị nwoke nke a na-akpọ Nnamdi Okwu Kanu, onye isi ndị IPOB nke Naijiria nwụrụ tinye n'ụlọ mkpọrọ na-enweghị ihe ọjọọ nke o mere megide ala Naijiria. Ozi ọzọ rutekwara anyị aka bụ na otu ụmụ Igbo hibere nke a na-akpọ Igbo National Movement ekwuona ma zigara onye isi ala Naijiria nke a na-akpọ Muhammad Buhari wee gwa ya si ya na ihe nke a ha na-anụ n'ala Igbo a na-akpọ open grazing na ha nwa bụ ndị otu Igbo National Movement akwadoghị ya ọzọ, na ya bụ ife abụrụ nkata nke dị mma ga-enyere ala Igbo aka. Ya mere na ha nwa bụ ndị otu Igbo National Movement na-asị na onye marụkwa onye wepụtara atụmatụ a ya werukwu ya na enwerokwa ihe megiderenụ ka ha nabata ya bụ nkata nke imepe open grazing n'ala Igbo, maka na ya bụ open grazing ka esi wee kọwaa na ya bụ ife agaghị enyere anyị nwa bụ ndị na-akọnye ihe n'ala aka. Na ya bụ ife bụ ihe ga-eme na anyị nwa ịnachi azụ n'ịkọkwa ọrụ ugbo ga na-atụ anyị ụjọ, maka na ehi nwere ebe edobere ha na-akpagharị, nwere ka esi azụkwa ehi na obodo nke ndị ghọtaranụ ka gọọmenti si achịkwa. Ha na-emekwa ka ụmụ Igbo niile mara na ebe ọbụla nọ n'ụwa niile ka isoro wee tinye aka ma gbaa mbọ fụ na ndị gọọmenti ala Naijiria na atụmatụ ha n'imepe ihe nke a na-akpọ open grazing na ekweghị ya ekwe ka ume n'ala Igbo ma ncha ma ncha. Ozi ọzọ rukwara anyị aka n'ụbọchị tata bụ na nwanne anyị nwoke nke a na-akpọ Ifeanyi Ejiofor, onye ọkaiwu IPOB
onye ọkaiwu Nnamdi Okwu Kanu onye isi IPOB n'ụwa niile. O kwukwara tie mkpu na ihe ọ fụrụ n'abalị abụọ gara aga mgbe o jere jefu nwanne anyị nwoke bụ Nnamdi Okwu Kanu n'ụlọ mkpọrọ nke ndị Naịjirịa tinyere ha n'ime n'obi ndị DSS, na ya bụ ihe ọ fụrụ ebe ahụ gbara ya anya mmiri. Ọ na-ajụ ọ bụ otu a ka ya bụ ihe rugoro ugbu a. Kedu ihe bụ ya bụ ife gbara ya anya mmiri? Dịka o si wee kwuo n'okwu, ọ sịrị na nyanwa na ndị ọkaiwu ya ruru na ebe ahụ ndị DSS nọ. Ya bụ ndị DSS wee gwanye na ndị ọkaiwu ya ka ha yipụ akpụkwụ ha yi n'ọkpa wee yire ihe nke a na-akpọ silipasị wee jee hụ nwanne anyị nwoke nke a na-akpọ Nnamdi Okwu Kanu. Na ya bụ ihe gbara ya gharị. Ọ na-ajụ ndị DSS, o ruona na nke otu a, ọ bụ gịnị ka a na-emezi na obodo nke a na-akpọ Naịjirịa? Ọ bụzikwa ihe kwuru ka a na-eme? Ọ na-akpọkwukwa ụmụ Igbo niile na ndị Biafra niile ka onye ọbụla hie isaa n'anya wee jisi ike ka amara ya ga-eme na ihe na-emezi na ala Naịjirịa abụrụ ihe ga-eji gba nkịtị, maka na o nwere onye ma mgbe ọ ga-eji bido, ma ihe nke a ndị a na-eme mgbe ọ ga-atụ onye ukwu ma tụọ onye nta. Igbo bụ Igbo, ekenekwa m unu ọzọ. Dịka unu si wee gaa anyị ntị n'onu, ebe a ka anyị ga-achịkọta ya n'ụbọchị taa, wee na-ayọkwa unu ka unu na-atụsara anyị ozi a ka unu ejete ebe tere aka, ka anyị wee nwee ike ịdị na-ewepụtara ya unu kwamgbe, maka na obi nwanne ndị nta akụkọ ụwa abịago ka a na-ewetara unu akụkọ gbasara omenala Igbo, ọdịnala Igbo, njikọ nke ụmụ Igbo n'ụwa niile, na ihe nke na-eme na ndụ ụmụ Igbo n'ebe ọbụla ha nọ n'ụwa niile, dịka anyị si wee gbasasịa n'ụwa dịka ụkpaka. Onye na-ezutere n'ozi a bụ Ugwu Okechukwu, obi nwanne ndị Igbo. Ana m ewetara unu akụkọ nke ụbọchị taa na obi nwanne ndị nta akụkọ ala Ukraine. Ana m asị ka Chukwu Abịama nke kere n'igwe na ala ka ọ gọzie unu na Eke, n'Orie, n'Afọ, na Nkwọ, na ahịa na-anọ n'izu na-anọ ụmụ Igbo ji wee biri. Ana m asị unu ka emesịanụ, ka ọ dịkwanụ n'agba ọzọ. Ndewonu.